aka na-enye ndụ osebụrụ wa diwenụ ime ihe na-akpa anyị karịa ka anyị si wee yie ọgụ onye dị ebere n'eti na ụbọchị taa bụ ụbọchị eke ekenekwe ngụ maka ndụ ekene ngụ maka ndụ kene ngụ maka na anyị ji ụkwụ aga ije were ntị anụ ihe were anya na-afụ ụzọ Chukwu okekere ụwa na ọkwa n'ọba ka m ji ukwu eji m mmanya ọkụ n'ọba na ọba ọba bụ na ndị ichie ji wee gbaa ndụ na ihe mmụọ ka anyị na-eme maka na anyị na-achụrụ aja n'oke mmụọ anyị abịara ka anyị megide mmadụ anyị abịara ka anyị gbuo mmadụ anyị abịara ka anyị kwuo eziokwu ka eme ọdịnala ụtọ ochie gị ka ụmụ Igbo bawa ewe ka ụmụ Igbo gawa n'ihu ka amamihe anyị ji pụta ụwa wee pụtawa ka ife chakeshia na ndụ ụmụ Igbo niile gbaa gburugburu na ụmụ Igbo na-awụ ha pụọ ha ga ebe ndị ọzọ ha ga-mezie ihe niile a na-eme eme n'ọdịnala anyị ka m ji mmanya ọba were na-asị ndị niile anyị na-emere ihe ndị ichie ndị ezumezu ọnụ wa wee nkwụ a ụbọchị taa ụbọchị eki ka anyị ji nzụgọ ka anyị ji edo mee ka anyị gwakwara n'ọjị ka anyị gwakwara n'ọba na-ekwubie m okwu si ebe bere ugobere nke si ibi ebe ya fewe bie na eji ihe nwata ma were aka elu na nwa ichie mba ogosi mma ndị ichie na mma ndị ezumezu gbujuo onye ahụ aka ka ihe aka adapụ ka nwata were ihe na ọ bụrụ sọnsọ ọ bụrụ ole mgbe ka a ga-ejide ihe nwata wenye aka elu na m wee kwuo n'ụbọchị taa onye ọbụla sị ya dara anyị na mma ya dịrị onye ahụ na mma ise onye ọbụla sị na anyị ga-aga n'ihu ga-aga n'ihu ise onye ọbụla sị na nke anyị ga-eri ga-abịa nke ọ ga-eri ga-abịa ise ọtụ onye ọbụla hụrụ anyị na-egbochi ụzọ ka anyị hafụ iweta nke anyị ga-eri Chineke nna kere ụwa ndị ezumezu na ndị ichie unu gbochikwere onye ahụ ụzọ unu ekwekwana ka onye ahụ nwee ihe ọma onye ahụ chọwakwa ya chọtara mana ndị ọbụla sị na ọdịnala Igbo na omenala Igbo ga-adị nwafọ Igbo ọbụla nke ka nke ụmụ ikorobịa ndị niile eji maka ihe a kwuo okwu n'isi ha asị m nwa okorobịa ọbụla ji obi ọcha na obi umeala wee na-anaghachite n'ọdịnala wee na-abịa awụrụ ndị ichie mmanya na-atụsara ha ọjị na-amara ha nzu na-amakwara ha edo na asị m onye ọbụla ji obi ọcha na obi umeala eme ya asị m ndị ezumezu na ndị ichie ihe onye ahụ ga-eri akwakwana ya ise ha ga na-eje eje ha ga na-abata abata ise ụbọchị taa bụ ụbọchị eke ga-eketara anyị ihe ọma eke ga-eketara anyị ihe ọma eke ga-eketara anyị ihe ọma na-asịkwa m ahịa n'ahụ n'ụbọchị onye ọbụla na ọ na-abịa ya nkwọ zụọ ụbọchị nkwọ orie zụọ ụbọchị orie afọ zụọ ụbọchị afọ eke zụọ ụbọchị eke wee tinye n'ibi ya bikọs na ọ bụrụ na anụwa ọgụbe ndị mmụọ ndị nọ n'ebe mmadụ agakwa sọvaịv ya biko afịa na anụ na ụbọchị zụbanụ ihe ọma ka anyị na-ekwu okwu ya ihe ọma ka anyị na-ekwu okwu ya na ala Igbo ihe ọma ga na-eme akụọ ihe ọmịa mkpụrụ ihe niile bụ ihe mebiri emebi maka omenala na ọdịnala anyị niile anyị nwụrụ wufu isi anwụfu isi anyị si na ya na-achitego ka anyị mezie ọdịnala be nna anyị soro ụzọ ọma nna nna anyị ha ji wee too Chineke na ọ bụrụ ụzọ ọjọọ onye ọbụla nna anyị nke mere ihe ọjọọ anyị ga-eso okporo ya mana anyị ga-eso nke ọma anyị ga-eme nke ọma maka na akwụkwọ ndị ọcha sị na ọ bụrụ na nwata gbahapụ ajọ ụzọ nne ya na-eso na a ga-agụ eri ahụ asọ onye na-eme ezigbo omume ana m abụkwa na ndị ichie wee sị ichie mba ugwu anaghị eme ihe ọjọọ eze nwaanyị nwe oriwe na-enu ụlọ elu anaghị eme ihe ọjọọ ebe a bụ nchịfụta ụwa ndị ikwu na-eme anaghị emegide mmadụ ndị ikwu na-eme anaghị ewe ihe mmadụ ndị ikwu na-eme bụ ịchụwakwa ha achụwarị echekwa imekwa ihe ọjọọ ọcha ka ndị ikwu na-eme sọpọtụ ha agaghị asọpọtụ maka ha kwere eziokwu so mụnwa gọbie wee wụsara ụnụ mma ya sị na ọ ga-adịrị anyị mma n'ụbọchị orie n'ụbọchị afọ na n'ụbọchị nkwọ na n'ụbọchị eke otu aka the king of Izinari si wee ka otu aka ọ dịcha site n'aha nke nna na nke ọkpara na nke mmụọ nsọ ise